kwuo na agụ butere ajụcha nara aja gbapụtara erika ka uchuche ruru n'ọba ajọ ihe echebajighị akụ ndebe anyị ọgịnị ka eji eme echebajighị akụ ndebe anyị nke ekere ka nanụ nkịtị obi abaghị obi n'ime jidere ụkpana nye nwaanyị aga si ya wenara nwa amaghị na nwaanyị aga ejighị nwa nwaanyị aga na-achị ọkụ ụgbọala dị elu ihe a na-eme obe ọkụ ụgbọala dị elu ibe ọ na-eje n'obere akwa ọkụ ụgbọala dị elu ihe rigo ogoro narị ya nwa ntu na-ekpuru isi gbọrọ onwe ya nni onye si m abịana n'ụlọ ya o kwutere nke mụ na ya onye si m abịa n'ụlọ ya o kwutere nke mụ na ya gara okwu n'ụka go gara okwu n'ụka go gara okwu n'ụka go na ọ naghị egwu isi ụmụ okorobịa dọtara anya dị iri anya ya ọ maka ị ga-agbada go ihe na na-eme okwasị ka eji eme ya ọ maka ị ga-agbada go ihe na na-ekwu okwasị ka a na-akwụ n'ime ya ọ maka ị ga-agbada go gara ị ga-agbada go ọkụ gara ị siri ga-agbada go gara ị ga-agbada go ma agbaghị go oke ka ije kpọ marakwana ka isi eme mmọnwụ a ọbịa nka ka anyị ji eme mmọnwụ nganga ka anyị ji elele mmọnwụ nganga ka anyị ji agbara mmọnwụ ee ọkụ siri do nganga ka anyị ji eme mmọnwụ nganga ka anyị ji elele mmọnwụ nganga ka anyị ji agbara mmọnwụ anyị ọsọ onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya n'iro ndị nne na nna ekene nne m ụlọ onye nọchi ụzọ mmọnwụ ekene nne akpọ m ya ụlọ ọ n'iro bụghị ọgụ nne na-agbara nwa ya onye nọchi ụzọ mmọnwụ ndị akpọ ya ada mazi n'iro ekwesị na-ekene nne m ụlọ onye nọchi ụzọ ekene mmọnwụ nne akpọ m ya ụlọ onye nwa nwa ya kpọrụkwa nwa ya onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya oke ibiri nwaanyị ka wono onye oke nọchi ụzọ ibiri ka mmọnwụ akpọ wo ya onye bụ onye oji abụ nwa ya onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya onye bụ onye oji abụ nwa ya onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya marakwa ndo na-eti dị ime eti dị ime ndị ụwa onye ma ihe o ji amụ amụe onye nọchi ụzọ mmọnwụ akpọ ya n'iro mmazi azụ aka emu ọ gịnị ka ị na-agwa mmọnwụ a ha ga-abụ onye ka ote obodo mgbe ọbụghị onye ka ote ọgbọwarụ ha ga-abụ onye ka ote n'owere isi ebo ọ ka ị siri kwuo okwu a ha ga-abụ onye ka ya ote dọrọ ibe obodo idowere ọgụ ya mgbe bụ ọbụghị ibu onye ka ote ọgbọwarụ ha ga-abụ onye ka ote n'owere isi ebo ehe ekene mmazi ọnwụ biko Dixon Jombo President General arụ amụrụ Autonomous Community ọ ka o siri mee Chief Sir Dr. Luke Abbas Ebube Dike n'obodo ukwu